Yana no gom Nigeria na no offense omenala enwe ụka. Omenala enwekwa na ụka. Isi na omenala nwere oke na-ekwe otu Chukwu okwu ụgha. Ụka is not a good thing. Mana omenala nwere ofufe nsọ. Maka nna anyị ha bidoro ori na gbuo mgbe a na-amụbere onye ọbụla n'ebe a na-efegodi Chukwu. Ya batara nna anyị ha ji ikele Chukwu maọbụ ifia ha wee nye ọjị si Chukwu ofufe ka a na-efia mgbe ahụ. Anyị chapụtara taa na-eme omenala anyị pụta ya baa n'okwu mmụọ dị iche iche mmụọ akpọ anyị bịa jere ozi nke asị anyị rụọ ọrịa ọrịa nke asị anyị mere nke mana anyị aja ajụ ntọala mmụọ ahụ si anyị bido ọ bụrụ anyị bidoro ị mara otu o si bido ọ sịkwa ya bụgo na ijiri lụta mmụọ ka ị were na arụ gị lụtara ma ịma ka ntọala mmụọ ahụ si bido ihe bụgodịrị gị gbaa afọ agbagide agbaruo ya echi ya sị ị ga-amata ihe gbasara mmụọ mana ị ga-ama ntọala ya ibnu onye ndị tụrụ ngwuru ahụ aja ama ntọala ya like Oras bụ nnukwu mmụọ n'ala Igbo mana ọnwa onye jenye ụmụ akant of Oras ị ga-akọnwu otu isi mara Oras otu nna gị ha siri kọ otu nna gị ha siri kọ mana Oras ịma dide amụrụ Oras sọsọ ihe nwere ike isi Oras a na ụbọchị abụ ahịa orie maọbụ nkwọ mana ị ga-atụwu ntọala the particular hour and time amụrụ Oras n'ụwa tupu ọrụsị ọrịa were nwụọ were bụrụ mmụọ you can know a mystery ihe omimi and ihe omimi ga na Chukwu ihe omimi dị na Chukwu karịsị ya gazie. If you want to know things about God in the next tata bụ 2022 from day 1 to 2022 years back onwe onye ga-akọwatanwu about God. That is why anyị ji ama na omenala anyị nwere ofufe nsọ because ofufe nsọ bidoro n'ala Africa. Now ka ndị mere Christianity ji spread ya ka ndị mere Judaism ji spread ya ọ bịa mmadụ abụọ Jesus and Moses mmadụ abụọ na Pan Africa ka ha gụrụ akwụkwọ na University of Chios ka ha abụọ gụrụ akwụkwọ na Africa. That means anyị kụziri ha usoro ofufe nsọ. Ebe ọ bụ na Moses lara aka ka a zụrụ ya n'Afrịka ọmụdụ usoro ndị Afrịka si efe Chukwu mgba wọchị ya ndị omenala n'ebe a ndị eze nwaanyị na ndị eze nwoke mgba gee ntị akwa usoro unu si arụ ọrụ ka ndị Sabat si arụ. Lee ụdị ndị Sabat si arụ ọrụ ha bụ usoro ha si aka ụka usoro ha si arụ ka anyị si arụ because mana ihe dị iche si na nke anyị wepụtara nwanyị fu gosi ntụadị nna anyị ha siri nri ya mana ndị Sabat mere adopt our own pattern. Ha na-achụ aja na mmiri no matter to ha siri shue as long as ha jere mmiri ha jụrụ aja ha na-agwọ anyị ure ha na-enyekwa anyị ure ha na-azọ ndụ ha na-egbukwa Chukwu aka n'ọsọ ọsọ ndụ ka anyị na-azọ ọ bụ ezi ụkọchukwu bụ nke ọjọọ iti ezigbo aka na nke ọjọọ maka nkọmisi mkpụrụ onye kụrụ ka ọ ga-eme gịnị. Let's go back. Ofufe nsọ malitere n'ala Afrịka ebe Moses nwa Eze-Ana bụ eze onye ga-akpọ eze ndị Ijipt Fero mgbe nwa ya kutere ya ebe ọ dị ịsa ọ zụgidere ya zụgide obulite bụrụ odogwu bụrụ dimkpa o ruzie mgbe ọ ga-abara anyị uru asị nwaanyị so n'ala anyị ihe anyị nụziri Fero let my people go. Jehovah Lord is calling them. Ma mgbe ahụ na-azụ ya Jehovah Lord aka ọlụọ ya mana o nwere okwu ndị ụmụ Ijipt gwara ha na the book of Exodus chapter 20 ọ sị ha Moses gịnị mere iji kpọpụta anyị n'ala Afrịka ebe anyị na-eri anụ na azụ na ihe oriri na-akwụrụ ụgwọ and abịa na the whole world Africa bụ the most fertile land. Go and read history about Africa. The most fertile land
ebe ahụ nnu kwuru nnu ọkpụkpụ ihe oriri dị ya. Igwe Genesis to Deuteronomy, just gụọ ya nnọọ wepụta ya n'akwụkwọ ka ndị ọbịa. Now, mgbe ha pụtachara usoro okpukperechi ndị a, ha sizie na anyị bụ ekwensu, na anyị bụ ndị ọjọọ, let my people go. Kịta ha chetazi na ha nwere promised land, mana mgbe ahụ ha na-eri ihe ndị ha niile, ha mara na ha nwere promised land. And ugwu ohi and ọ na-eme ike nga adị ha azụ. Yes, dibia nwere ike ijeba afa na bịa ọkara gị aja, ọ bụ na aja ahụ na materials ya cost 20,000. Dibia nwere right ikwu ka o si dịrị ya, but don't go too far. First of all, chiga ọkara akwụ, lee anya, mara background and stand. Onye bịagotere na be gị, mara ma ọ bụ ka ije nyere ya aka. Ọnụ dị ọja bụ ọbịa bere ma esi na ọmebi ma na ije kwudebe ya. Ọnụ dị ọja bụ ụbọchị afọ isi ya mgba na ihe a ga-achụ aja 5,000 ọdịnarị. Anya mmiri ahụ sie nke ka ọ pụtara na o nwee biko dị na 500 naira ka njem 1,000 ka nje weta nke ka ije eme ị hapịa ka ọ na n'anya mmiri ọkụ ya bụ aja ị bịara ịjụ ọ ya bụ ofufe nsọ. Mgbe ahụ ị nabatara ya na 500 ya pego gị ka iji ti ya ọ ya bụ ofufe nsọ. That is religion. Ihe mere mgbe ahụ ozi ọma ala anyị ka ịgbasara gosi na ndị be anyị ndị nna anyị ha gosiri anyị ka esi ekwu eziokwu na ka esi enweta onwe na were hazi okwu. Mgbe baba na Ferrari, Audi, Peugeot, Benz, Ferrera, Venza, Formatic, esi akwere kaka imeghe geti gị ọ bụrụ onye ị chụrụ aja 500 naira. Ọ sị gị meghe ihe a, ị na-ele nnama, na-ele ebuna, na-ele ihe acha dị iche iche, na-ele rice. O meghe akpịa nke ahụ ị na-apụta ka ịmaka onye wụla $1 elu rịa kene gị n'obi ọcha. Iji akụdịrị Chineke aka na ọbọdị ya abịara ụdị adịghị abịara gị. Ị na-agụkwa gị n'ụtụtụ na-asị ndị ji ego bịa, ndị ji ego mekwa gịnị bịa. Ka e nwere ego ndị ji ego Cheka ndị ji ego maka na onye ji ego ji ego echi. Mgbe ahụ ị ga-echeta na-ebe akwa mgbe iji chụrụ ya aja na o nwere ike ọ bụrụ ego gị na ụmụ gị ji Jizọs na-ebute dịbụ na ọrụ adịghị izuụka gara aga deleta oke ị nwetara ka mmadụ bịara akwa 500 bịa. Mgbe ahụ zi ihe $1 million o buru moto ahụ sị gị eze nwaanyị na ọ ga-enwe ike ya. Tọọ Chineke anyị ọ ka ndị nna anyị haziri mee and ọ ga-adị otu a na be anyị. Where kpọkụọ Chukwu enwụọ because ọ Chukwu bụ omenala bụ onye Chukwu ya kpatara ndị ụka ji kee Chukwu si ịtọ Father, Son and Holy Spirit. Where is mother and daughter? God is not divided. Chukwu agbara ibe n'aka ọ bụrụ ọjị ikenga. Chukwu bụ naanị otu, o nwere isi mbido ka ọ ji nwee gịnị isi njedebe. N'ihe ọbụbụ onye okike na osebụrụ wake gịnị nke ihe niile kakizm kwuru ya. Ha maracha ya site nke ere anyị Chukwu ibe na-atọ, Chukwu nna, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ. Ma ị na Chukwu nwa, Chukwu mmụọ nsọ na-ebu Chukwu abụkwa gịnị mmụọ nsọ. That is why when the Spirit of God is in you, God is in you. That is why God is Spirit and Spirit is God. They were one, not divided. How many of you have seen God for your lifetime? Have you seen His picture? That means God is invisible and is in Ozebumbo we abu magancheche. Makiji bumu obomu. Imere mo bundaroya obomu. Nakina enjoy kuku, ane muti kuku nakini naka. The most vital thing to kunji that canal today po Africa where Chukwu mo fenso Chukwu ndo chabia. Like in here in 1908 and 1907 there were time who can go here. Ndo cha. Ina chekwa dịka nna ajụ ndị ọcha ndị na-efe chi ndị ọcha
That means na mgbe ahụ tupu ndị ọcha bịa, nna anyị ha na-anụrọ maka Jizọs, na-anụrọ nta about him, na-ekwere amara maka eluigwe, na-enwere nkụziri ha n'ọkụ mmụọ, na o nwere ebe ọkụ na-agba ndị mmadụ, nwee ebe ndị nsọ na-ana, nwee ndị bụ ndị nsọ, nwee ndị bụ ndị rụrụ arụ. Ị na-achọ ịgba m ndị ahụ ebee ka ha nọ mgbe ahụ? That is a question na-ajụ. Ọ nwere ị ga-asị ya? Ọ nwere ị ga-enyere m aka? Ebee ka ha nọzi mgbe ahụ? Ebe ọ bụ na onye nwe ụdọ ọjọọ ọkụ mmụọ, ndị nwe ejeghị eluigwe, ndị ahụ nwekwara mgbe ahụ ndị ọcha na-ebutebere ụka, ebee ka ha jere? N'agbanyeghị na-ebu his offspring, but o nwere o ji karị. Now, Chukwu nwere nne, o nwere nna, o ji aka ya na gịnị dịrị n'onwe ya. And echi ife Chukwu ga-efe ya n'ime mmụọ na gịnị n'eziokwu, without any intermediary. Ichiji Chukwu, you go direct. Don't look for any intermediary. Achọna onye ga-anọ gị n'etiti. Maria dị asọ yọbara ha ayọ, Peter dị asọ yọbara ha ayọ. O tere na okori dị bana asọ, ha je mesịrị gị nge. Enwe na dị asọ. Eze Onyichi dị asọ. Eze-Ana dị asọ. Ikeli dị asọ. Nna gị dị asọ. Nna gị dị asọ. Nna gị ha dị asọ. Okereke Chinagrom dị asọ. Chukwu na ya m dị asọ. Nchedo dị asọ. Peter and Paul in Amaro, you are promoting another people's ancestors, but demoting your own. You know, Hana your guy, who are they? When you can you know, like it's not like how you know, guy, and Paul, when you perform, when you woman, Tyro guy, never Elizabeth, never one your brother, and get me, or your brother, Tyro guy, that's your grandmother. Your great-grandmother, your father, your grandfather, your great-grandfather. I tell you, I think I'm very wins. He brought forth like a people hero. But I brought forth like a people kiss you so good. Na Uganda chief Toria, no Mario Royal, Maneso Crociro, and a tego, we are memo. Many of us never. I ban the Boba, Nemo Minak. And after no let bread in.